abụọ wee gachaa isi ka ị laghachi azụ ebe ahụ ị gụrụ ya gbaala si ka ị malite rụwa ụlọ gị i wee bịa ebe anwa ọ bụrụ na o nwebara ihe ọbụla emere na ya obi ga-agbawa gị ebe nke a na-akpọ Graceland Estate ịbanye ebe n'ime ya kịta ifu nke bekee kpọrọ development na-aga n'ihu. Graceland Estate na the month of September ka erere ya 5 million naira mana ugbu a bụ December 2022 a na-erezi ya 7 million naira. Now between that September to December ka this development batara ngwa ka anyị bajere n'ime ya ka ihu ya bụ development a na-agwa gị maka ya kwadozibe ụzọ a na-arụ ị na-afụ ya bụ ihe m na-agwa gị nke a bụ ụzọ ka a na-arụ ekwe gọta dị na ya ekwe gọta ekwe ụzọ ka a na-arụ ya nke a ka bekee kpọrọ development na ego na-ada obi atọ ọgụ ụtọ ịnachita azụ ihe dịka ọnwa ịbụọ ọnwa ịtọ ifu na ihe dị iche adịgo arụchakwa nke a abanye n'ọzọ a gwara gị agwa ịhụla ya ijirila anya gị gbara onwe gị ekeresimesi ịhụla ụzọ anyị na-arụ hụkwasị nke bekee kpọrọ drainage system ifu na ọ bụrụ egwu ụmụaka ka a na-agba ebe Graceland dị na nke a na-akpọ Federation ya the new place kịta onye ọbụla bụ a good investor na Enugu steeti na-agbaga yes n'azụ NNPC depot ka ọ dị ngwa jee ka ngwa gị ndị agbata obi ya bụ Graceland Estate o nwere nke a na-akpọ Enugu State Ministry of Housing opposite it nya n'iru ya na-emu ministry na ebe a Graceland na ebe a and o doro gị anya na ebe ọbụla steeti nwere ala ha na-ala ike ịgbasi mbọ ike mee ka sure na ha ji rụọ ya ihe nwere nyere obi ụtọ dịka na ịkwụrụ ụgwọ a na ebe a na-akpọ estate iwee bata ebe anwa ọnwa ịtọ sọsọ ọnwa ịtọ nkịtị bido nọ na Septemba ruo na Disemba ịhụla ihe ha rụrụ drainage ka ha na-arụ ụzọ ka ha na-arụ ọnya ọ na-enye obi ụtọ o mekwazie gị ụkwachie gị ike na ala ebe a na ya bụ kọmpani ya na ụlọ ọrụ ahụ dịka a sị gwa gị na mbụ na ihe a na-eri Graceland kịta bụ 7 million naira ngwa gezie ntị ọnwa ya nọ n'ime ya kịta bụ December 2022 abara anọ January 2023 ya January na-agwụcha Graceland ga-agbagotekwa 9 million naira maka emesịa nwanne m